Ugwumba ka anyị nọ. Awa ebe anyị nọ dị ha. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. Ugwumba ugwu a na-akwere Igbo. Dịkwa n'Igbo. Ekwuru agụ ụbọchị bụrụ gboo. Igbo be anyị nọ ya dịrị anyị mma ma were eziokwu. Igbo bụ Igbo na-anọ na nke onye chiri nyaze lụchacha. Ọchọka o jere Igbo na-achị ekwere ha ọma bụrụ nnene. Igbo na-eburu n'obe atọ ọgbọ. Ogini ka m na-ekwu okwu ya made in Nigeria ọ makakwana nya ka m na-ekwuru onwe m okwu. Ka ndị dokere ka m kwuo nye m okwu. Igbo na eziokwu onye riri nwanne ya wee nagụ ugbe na ọnụ nagụ. Ife mere na Nigeria na-adị n'anyị mma mana ọ na-awekwu made in Nigeria ịgbakọ ya ọ dị ife na-eri eme na Nigeria ịsatọchia n'Igbo wee bịakwa eziokwu. Ngwa ka njukene nkalago simenti na n'Igbo ka a na-emezi Igbo nkalago simenti ọdịdị n'eyi na jese ma na gwekwe. Ngwa ka m bịa kene ka m bido n'odogwu Igbo na nwere ife na-achọ ka nkọrọ ndị be anyị ayịyọ ka m jikwere were bịa. Ife mere na Igbo amagbuo n'onwe ya ka anyị kwado ife mere na Igbo ka ọ bụrụ ife dị mma ịkpọ ya made in Nigeria ọ magbuo n'onwe ya anya. Maazị Innocent Chukwuma nke gụrụ Chief Innocent Chukwuma ife dị asọ na Nnewi. Innocent Motors IVM ọkwa eziokwu. Innocent Vehicle Manufacturing ọkwa ka a gbara IVM ọzọ aba nna. IVM a na-ekwu okwu ya moto Innocent na-arụ gbagaba. Ibu G-Guard ndị Innocent ọ bụrụ akwa akwụrụ. Inekata G-Guard anya ọ bụrụ dịka anata ọgụ ịna ya anya ọ bụrụ egwu eji mana ndị Igbo be anyị ọ na-aba anyị chọọ ego moto anyị eje ebe moto ndị ọcha. Asịkwa na moto ndị ọcha dị njọba nche mara mma mana enwe ebe nsogbu na wee bịa. Naijiria nwa na-ekwu okwu ihe o nwere ka esi wedobe ọchịchị n'aka ndị Igbo ka a na-akpata ego ọma ga-abịa. Ngwa ka m bịa onye si Lagos goro moto wee nala ọ na-afụta na bene kọstọm echeche n'ezie kwụsị ya narịa moto odo ha si ya na kọstọm pepas ezughị ezu. Ndị be anyị ụgbọrọ ka ahụ ji awa mmadụ ọmara ibe a na-ekwu maka na onye ahụ gwara ugboro na-agbamọrọ ma wee nye nna Igbo be anyị a sị na ọ na-agba gbụchigbo otu na ọmụrụ akọ nya ka m ji asụ na ọkachasị ndị ji ego gobe na moto Innocent na ụnụ gobe ọ gaba bịa. O nwere owu onye chọrọ ka m kene ụfọdụ ya ewere m iwe ụfọdụ ya enwere m aṅụrị onye ka m na-ekwu okwutu Igbo niile His Excellency Maazị Peter Obi okwutu Igbo niile akachibere Anambra odogwu ya adịrịrị gị na mma maka na ọgịgoro Innocent Motors ka ndị Igbo niile nọ na Anambra wee gawa bịa were Innocent Motors nye obodo niile inyerebe jip nke igwe na-agba weta nke a kpọrọ trọk nye President General eji eche nche. Maazị Peter Obi ya adịrị gị na mma ịnụ ọkụkọ nya zụta ego ebi ịja ndị na-edekara anyanya nka ọchọ ka o ji eme ka ọdachi ekwe n'ihe. Peter Obi okwutu Igbo niile maka na imechara kpọrọ Innocent kpọjere Goodluck mgbe ọ na-achị federal gọọmenti gokwuo ya bịa anyị wee ha ọnụ ya na-ewe mba ndị ọzọ iwe. Ha n'anya ọnọdụ ugo adịghị egbe mma ọnọdụ ugo adịghị egbe mmanya ka anyị na-ebere made in Nigeria ọ na-ewuzi maka na inyere aka Innocent wee ha bụ na onye adịrị gị na mma. Ngwa ka m bịakwazie n'okwu m. Innocent na-arụ moto arụshighị ike nnene moto ndị Igbo apapaka na-agbanya m ife ọkwa eziokwu. Cheta na a na-ego pasị agbasaghị Innocent kọstọm na-abịa dịkwa na moto Innocent na ọkwa eziokwu maka made in Nigeria igo oyi nyamara onwe gị. Ngwa ka nchi ghata ka a na-ekwu ka a na-ekwu okwu Ibeto simenti na-aga bịa mana ndị Igbo be anyị simenti ndị Hausa kazi anyị ụtọ ọ gịnị kpatara ya tupu Obasanjo achịwa Naijiria Ibeto simenti na-aga nnukwu abịa oruo ka a batara ọchịchị bụ na Igbo achakene ewee nafe Ibeto laịsensị wee nye ndị ugwu simenti Ibeto wee n'ọbịa anyị gobe nke ndị ọzọ bụrụ distributọ ọ gawara anyị abịa. Igbo onye riri nwanne ya n'aka uwe ọnọ n'akụ mana ụnụ mara mma onye nye na nwanne ya na-agba mgba ịtụ nwanne gị ugboro na-aba na nakpa aka n'isi n'aka ka adịghị n'isi ọ ma bụrụ eziokwu. Igbo ka njukene emechara ụfọdụ ndị Igbo be anyị wee mụba amụ na Ibeto adagbuo Ibeto na Nnewi na ọdagbuo o nwere ibe nchọrọ ka ọnụ mara ibe akwọpụrụ ya sara Nnewi ozu eyi edoriri ụkọ ma bụrụ eziokwu. Ibeto gaba n'iru oyi adịrịrị gị na mma. Ngwa ka mgbadowe ndị Anambra na-eme ibe siri ike ndị Igbo na-eme ibe siri ike Enugu na-eme ibe siri ike Imo na-emekwa n'ibe siri ike
abịa na-eme ibe siri ike ebe onye na-emepụnya m ibe ke njekere na Aba ibe ji mara Aba ikwu ha Aba medọrọ ha ọnụ Dubai nwa a na-ekwu okwu ya ọha ka na-aba mma eziokwu ofu nwoke sị na ya na eze na-ekwe anaghị okwu ife maka eze na-ekwe na ọbara nwaanyị nwee ụmụ ihe nne n'ibe eze na-ekwe jiri ike ya ụna ọ na-arụ ya mụọ nwa na ezi ya na-akpọnata mana eze na-ekwe na-abụọ mmụọ ekele mụrụ nwa ya zụba na ego n'isi nwaanyị nụba ya nụba mana onye nke nwa na-agbọtọ nwaanyị ime na eji ọna n'ọya ka eze na-ekwe jiri nweke ya mma Igbo ka njụwa ụkpaka ọbụla na-agba n'ọbịa mmadụ ya akpanya n'ibe ụkpaka gbara n'elu ọna na ala mbụzi ya gbakwa ya akpa kedu ka anyị si akwado nke ndị ọzọ nke Igbo ọbabịa ijeruo na Aba shu arụrụ na Aba na-esi ike kwụrụkata nka inene buutu ndị Aba abụrụ dịka anata ọgụ mgbaga gbama agwacha nwa na-ere ọgwụ ukwe mba atọ ụka arụcha shu ọma lụrụ egwu oji nya ka nji anyị Igbo niile ka anyị kwado ime dị Naijiria na ọmakakwani ka mkpọkọta ebe ndị na-eme ife na Naijiria nwa na-ekwu okwube abịa na pharmaceuticals anyị ebido na Green Life ka mkpọkuo ya ka eze udo aya ka eze udo na Nanka Chief Ebere Nwosu aya ka eze udo ya dịrị gị na mma maka na ịsị na m ogbu ọga ya aga n'iru ihe agakwu n'iru onye ka m kpọrọ Aba Chief Nnamdi Obi ọzọ dị n'Obi Osumenyi Embassy Pharmacy dike ya dịrị gị na mma kedu maka Chief Dr. Chukwuka Obiora ezi afọ ka ego na Nnọkwa ya dịrị gị na mma kedu maka Chief Ifeanyi Okoye Juhele Nzaka na Obi Agụrụ dike ụnụ hiri nne ka mgbadobe kedu maka Chief Ifeanyi Ụba Ebubechukwu ụzọ na Nnewi Capital Oil mmanwụ etere n'ụkọ mmanwụ gbagagba akwa akwụrụ diketegete enyemaka ị na-enyere Igbo akarịkwa na akarị a na-ekwu ha one Ebubechukwu ụzọ na Nnewi heke n'ọnụ ndị Igbo ji eje kedu maka Nero Somasi Chief Dr. Paul Ikemenike MON Odenigbo na nka odezuru ụwa niile aka mere White Monkey Nero Somasi ndị ahụ na-eme ka Igbo dị mma Igbo na-eme ibe siri ike ka mbịakele na-abịa abịa ka eji mara Igbo ọkwa eziokwu maka na eziokwu onye Awụsa rụọ simenti Igbo ego ihe ma Igbo ere ihe masị ere n'ihe ere ya ka o ji abịa ekwu okwu ekwute Igbo abịa na ndị na-azụ ọbịa akaba nkụ ya kpọba one ha one ka mkpoke na eze abịa Igbo niile eze abịa Igbo gburugburu onye ka m na-ekwu okwu ya isi mmiri na ụmụ eje dike dị ọra mma na-amasị ọchịrị ọzọ na Okpoto ike ọha ebe eteghete eto dike na ụmụ awụrụ odogwu bichiri ezi ike mba na nka Nkwachukwu kwere oru mba ike ọha ebe eteghete ike ọha ekwuru ọbịa ewepụrụ ike na nka Chief Dr. Okwudịrị Eze Nwankwọ oji unu eme ọgọ ịdị ọkpata ozughara dike eze afọ Igbo niile President General South East Amalgamated Market Traders Association ya adịrịghị na mma maka ịchekwa afọ Igbo ka ọ gabara anyị ọfụma ka njebeke n'ebe ndị Igbo na-azụ ọbịa abịa na Alaba mmadụ akarịa iti na Abuja Igbo hiri nne ebe ọ bụ na ijere Igbo akarịa ibe abịa ejighị ka mma na Benin anabataghị Igbo n'oge nya ka abịa jiri chiri ibe ike ọzụzụ ije n'ugwu Awụsa Igbo nwa abịa ọma bụrụ eziokwu o nwere ife nchọrọ ka njụwa ndị Igbo afọ na-agba mbọ ọkwa ya ka e kpọrọ made in Nigeria ịtụgodi moto Igbo ya ere ịtụ agbaras Igbo ya ere kedu ji ka esi ebe wefụta nkelebe anyị na Igbo ere n'ihe ọfụma ndị Igbo ka njụwa ụlọ ma ndị na-azụ ahịa moto ụnọbụkwara ịnọsị nle ndị na-azụ simenti ụnọbụkwara ibe eto were na-abịa sị ma mere gịnị ụlọ ojidi ndị ebe Igbo ji ibe onye gba nkịtị akọrọ ya aka mpiti ekwegbegbe ka nnataba o nwere ka o si abịa n'isi mgbe oge ruru ekwuo m okwu maka na mkpọba ndị odokwa ọsọ ya agbakwa nsị ka mkpọba ndị Igbo ji wediri n'ehigwere nne maka na agụba akata anụ one ka m ji ekwughara one ka njụwa kede Igbo bụ Igbo ka nnataba mgbe na-ere ekwuo m okwu ogbe ọcha ndị Igbo nwa na nka ka serebe okwu eserebe ewo m uriri ejuo m agụ ka nchọba kpata mgbe na-ere ekwu okwu dịbechi nya dịbechi nya dịba mgbe ya kwesịrị akpụ afọ ọnụ okwu dịba nya dịba ka njebe kene ewo m cheregodi ka emechi Ugwumba ndị Igbo ọma na-ege ntị asị nke ụnụ na-ege Ugwumba Ugwumba ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba ndị Igbo na-enene Ugwumba Ugwumba bụ ebe a nọ jisiri ike na-ere na Ugwumba kwenu Igbo kwenu Igbo kwezuonu